ike. Chief Imo Worldwide. Chief Imo Worldwide. Chief Eshi. Ima na mgbada ebe anyị nọ na Malaysia. Obi dị anyị ụtọ, ya my guys. Obi dị anyị mma otu isi ebupụta asụsụ Igbo anyị ma omenala Igbo anyị. Ngụa ma lọlọ gị. Otu isi na-ebupụta ihe anyị na-eme n'obodo anyị wala Igbo. Ọ na-adị anyị mma n'arụ. So guy batazi mmemme gị coronation time adịrọ si na ya abịa achịkọba ka abịa mezuo ya emezuo. Ịnịrụ anya ebe a nke a ka a na-akpọ ọkwọta ekeneze. Si na nke a onye dịka gị ihe a ka deserve. Nsikwa m onwe m bụ eze ego na Malaysia si gị were nke a na-akwado onwe gị. Maka na onye dịka gị chief echi n'idoro enwe otu ụgbọala niile n'obodo a. Si were ihe nke a na-cruise round ka ama na ihe na-eme. Yes. Yeah, just one week I'm better here. So moto can come burukwa another one. So I just otebe. Yeah, what your name Haju we gin over there. Oh yeah, bale. Maka na so onye ruo ezi ọrụ enye ya ezi ekele. E deserve from here. E deserve from career. Ụgbọala ibigre m small moto n'ụdị ndị m na-elegara anya ibi m. Mana ịgbalị ala. Ebe ihụrụ ihe ọma sị na ihe ọma gị mma, ihe ọma ga na-emere gị. Ọ ya abalị maka na otu am n'ugbo ihe m wowu Chief Imo Worldwide. Ofu nwa ndị Igbo ji eme ọnụ. Obodo ọwụla ịba gara gwekpu ụkwụ na ị ga-ana anụ akụkọ Chief Imo Worldwide. Gị ma na obodo ahụ adịghị eme exhausted. Ya bụ na obodo ahụ ekebedị eke ma afọzi ya nwe ime ihe ha. So mụ nwa ofu nwa ndị Igbo ji eme ọnụ. Ebe unu gbakọrọ aka Igbo niile sitegwu Enugu pụta Anambra si Anambra ga abịa si abịa ga ebe niile ụwa sọgburu Imo steeti ụzọ ebe agbakọrọ ma bụrụ ihe ha ka eze ship ma bụrụ chief ya na anya ha bụ ya ndị eze niile agbakọ sote dodoro chief ana ebu ya na anya na ebu ya ebughị ya n'ote bụrụ chief ote ebu ihe m n'isi si mbụbụ ote kwana ka m ga-ebu ya asị ọkụ nna gere nwa ya n'aka agụdị ya na-egbu ya chief na ha bigoro m n'isi enweghị ike nyegbu m kama ọ nyegbu m bụ ha ya nwere onwe m. Yes, o nwere ihe dị ka ibe m kara ịsọ because ụdị chief m si na bụ chief a na-eguzo ọtọ ekele ụnụ bịa guzoro ọtọ ọfọ ma m kwuo ka ma nsị mba mgbe m bịara lee anya mana ebe ọ bụ na ụnụ enyine m ihe karịrị isi kpala guzoro n'ọtọ ụnụ sọbedịrịgo dị n'elu ụlọ kelee ma aga m anabata ọ ga-abara ụnụ wow so m nyamazie nke a this is Hillary ya bụ na ọ mara mma this is Hillary man. My friends, how was some package achụgị na-akwadokwa gị. Chief ọmụ ka a na-akpọ akụdị na nwa na mgbago akụdị na nwa na Malaysia. Nwasị ka m were nke a na hotelu yi na ka a na-akwadokwa ife a na-eme ịghọta. Ma m laruo anọ m nga m ewe akụdị na nwa ihe iwuzi ugbu a akụdị na envelope. Chief Imo Worldwide. Chief asị na onye nabata ihe ọma esoro ya. So anyị bịara ka anyị nabata ihe ọma na-eme ka ihe ọma soro anyị.
ma ụdịrị chief ishiri chief agbakọrọ agbakọchie ọ ga-awụ ihe anyị ga-ala ikikwa ichi echi m sị ka m wetara gị ka $5,000 ka ị were ihe na-etinye n'ife chief Imo ịmana abịa m lee unu anya dịka ụnụ gbara unu dịcha brief n'anya mana maa m na ụnụ wụ ọ dị mkpụmkpụ na-eme ire unu dị brief mana akpa unu dị heavy ọ ya abara unu unu emego dịka nwa amụchiri ike unu bụ nwa amụrụ amụ zọ unu azọ ọ bụrụ ndị a ga-ahụ m n'ụzọ ha na-atachi eze ebuachi eze rere ure ihe a bụ ihe ndị Igbo kwesịrị ịdị na-eme gị hụ ka nwanne gị na-aga n'ihu gị mee ya depreciate ya bụ gị kelee ya si ya konye ya aja n'ukwu si ya mere gawa ihe unu mere ihe ahụ ihe unu kwesịrị ịdị na-eme thank you unu agbalịala unu agbalịala ihe a kpọrọ moto ka ọ bụrụ mmadụ na-ege moto ọkwa ụka ọhụrụ ka agbapụrụ agbapụ ọhụrụ ekwesịghị ịba na tokumbo ekwesịrị ịba na Toyota ya bụ ka azụpụrụ ọhụrụ Toyota oke pọs na-ekwu okwu ya lekwe m n'ime pọs Dayama Dayama pọs ekọndishọn ya ọrụkwa ọrụ yes egusi moto ya ga-abụ ọ bụrụ ndị a ga-egusi ya ga-akwa ya dị ka moto nke osie ngwa ga-ebuka ala unu ke ala kekwana unu ga-ebuka ala unu gwa ndị otu ọnụ ọzọ na-amaka ofu onye butekwere lọlọ bikọs anyị nidiri ya 1-1 otu onye otu moto otu onye otu moto fuel ọ nọkwa na ked gbajiri tank biko ihe niile nọ anọ ma trafiketo ya nọcha good mgbe unu ga-ebupụ uke Nkwe ndị nọ n'ụlọ nga ma akụji aka ọmị ka ị na-ajụ ọmị ka ị na-ajụ ka nwere onye ọzọ ị na-ajụ mba ọmị onye ka ị bụ onye ka ị na-achọ ahụgala m ihe ka m hapụgoro ka ịjụ ka ugbu a ka m saa anya emechaa ọnwụ na emepeghị nga mepeghị ihe ugbu a ụgbọelu gị ga-agbagbu gị ọwụ maha sa ọmme ịwa ọkọrọ mama gị ọwụ maha mepepe m ụzọ ma baga ga ahụ nwa m lekọrọ ma o jikwa ahụ ma ahụ ọ dịkwa ya mma ịwa ọkwụrụ ebe o yiri gị ahịa lọlọ ọmana ị na-abịa ị kpọkwara lọlọ la fon ijikwa ahụ asị m ijikwa ahụ enyebekwa ha ga-eri ụtụtụ taa ị na-ajụ mma lọlọ mepee ụzọ ma ịchụkwa m ajụjụ ọzọ a ga-ebu ụzọ ya ala ụlọ unu ị gaghị enwekwa ọrụ ọzọ ịjụ m ihe ị ga-ajụ m ọzọ mkpute nga ozu gị ga-adọrọ madam aga m emepe geeti ahụ ị ga-emepe maka mekanik ekwe ka mara ndị wụ ndị ara n'ihi awụlala m onye ara ọkụrọ mama ma gị wụ onye ara nsogbu anọdụ ma gị na madam aga m emepere gị ụzọ egwu na-atụ m ka ha pechụ m n'ọrụ ma imepe bụkara ebe imepe ha emepe ịlala ala a ga-achọ gị n'ọrụ maka ike iri mere ugbu a m hụ nga mụ na gị na-arụkọcha ụka ka anyị abụọ ọgụrụ ije ụmụ nwaanyị a ga-achọ gị n'ọrụ ibe onye na-aga ihe ọsọ nwere ihe chekwa ọlọ chisachala ngalile bịa mepee ụzọ ma bata n'ụlọ nwa m ụlọ ịrụ oge akọchi m ntị akwa ihu unu abụọ a ga-achụ unu n'ọnụ taa ma mmege bata nga ote m chelega gị anya ị na-eji ka abalị enweta nsọpụrụ ndo
Lolo, ọ dịkwa ọ n'iro ka moto asa abata. Ọ n'iro. Ọ dịka enwe ndị na-ese okwu n'iro. Chee m okwu m na shu. Azọpụkwa ụkwụ pịka gị gwepụ ụkwụ ngwepụ ndụ. Madam, I went again. Mita. Madam, I'm going to Maggie! Madam, okay, no. Madam, I'm a love you now, bro. Tima bata. Tima bata. I'm a love you now. Kita abali jiji ba ahụ yoro ajụba ajụjụ kedu oge ekwu kemgbe afọ ma ha kasa ba akantị afọ ha ga ahụ gwele na egwu ikwe ịhụ nga chirikwo mmanụ gụnụ guzoro na gate akwa ya cross road question ọkwa nne ụjọ nọdụ n'anya Lolo, amam na ọkwụrụ mma gị. Amam na mma gị wa ọkwụ. Biko bụ Bahara, biko Bahara. Amam na mma gị wa ọkwụ. Na mma nwa ọkwụrụ ọkwa ya. Ịmakwanụ sa ọkwụrụ wụ mma m. Ka m jiri oke ndị eji alọ n'ụlọ anyị. Ngwa, lụrụ m ya aka ntị. Eleghị na amakịsị anya ka oke apịara n'ala. Lụọ ya aka ntị. Lụọ m idu aka ntị, wara na agbanụ. Ababeji nye. Deji. Ai! Yo, what is your back and ticket? In my hand, Jimmy, you think I like it because she wore a good account. Thank you. Brunaka. Ha nene nwa gbaliala. Ọnwụ ihe a na-anata onye ọbụla. Mkparị onye ọbụla na-anata ma ị were mkparị nye nne lọlọ. Mam. No. Biko ha ashara m gị. Oh, you can. Baba bụ nne m wega. Oh. Ọkụrụ nne m. Ọkụnụ. Amụnụ ga-echi. Ọkụnụ. Biko hapụ ndị ara. Mmiri unu ga-emeji ya nga. Nakwa ebubu. Lekwa ihe ọ na-enyo enyo. Ihebe. Mama, welcome. Diana. Nwa. Kele nkwana onye. Mmụọ otu onye n'ime ndị na-agara m oji. Aha na-aza, aha na-asa, aha na-ehichashi onweke mmege otu amụrụ. Mama gbagba ịsaba gị. He nwe ụlọ ọlụ ma gị ugbu a. Ngwa ewuliwe. Ị nwesagwo ndị na-agara n'oji. Asị gị akarala mmadụ. Emekwa. Ụlọ na-ama foto. Dịkwana m si ibi n'eluigwe. Ise bile weligwe. Arọ ka akwala ama na obi n'igwe ebile awụda eluigwe. Aga m arọkata nrọ ọ na-aba ka a na-ahụ dị ụlọ. Ebele ewu ụlọ anyị ọwụda eluigwe ụwa onye nwụrụ anwụ na-aga eluigwe nwa obodo m taa nke m na-anwụ eji. Ihe ka ụwa atọ ga-asọ ọkpọgbu onwe. Ihe ụlọ.
n'ụlọ. Okay, business I didn't hear when I got a bucket. Akpọkeshi koko ma akpọkeshi. A couple of Ibu ka shi chikwasha nwa m. Giburu shi ka akpara akpa. Giburu donut, gibu aha aka. Hey, bụ ihe nshiri meshi. Lọlọ ma gị nwunye chief Imo worldwide. Oh, him shiri Chineke nna. Emere m Emerit Award. Imini. Ahụ bere kom ke mbọ. Dingi kwena. O nwere ete enyi nwoke ọwụ bịara. Ya na akpọrọ gaba ambassador. Ọ chọrọ ime travel. Otu ha na-eji aga. A na-aga ala bekee. Ebe ka bala n'ụtọ. Ya woche ka obu bed. Adịbele ihe hụrụ na. Ị na-akpọ Nnukwu n'ụwa. chere m ga nzigi ime ụlọ. Enwe ngene. Jigi se nga m na-edo. Ọ nga m na-asha. Ebe! Ọmafọ. Gị hụ ya mma. Ma chi ga-apịka. Mmiri. Ga-apịka. Enwe ngene do. What do you expect? Emonyara conduct Ufebu ya naka Obotu akechi chisi adio Lolo chifimo It's not mother biru ni, mother biru ni. Mmadụ ga-eshi kubai ga anya. Chineke, so no washiriwe. Makwa onyinye ka nkụ. Onye ga-ejikwa jiriwe. Chief Igbo worldwide. Chief onye worldwide. Ele na noche meme. Onye wa ogogo. Onye lulu lobedum. Ana to ebe m gara. Ele na noche meme. Chukwu, onye wonya. Chebu, Imo, ọmọ nke na akponya. Onye na akponya, ịwaka. Agwaga m mpago na lili. Ọ mpago na lili ka m gwagwa ụdị mmago. Did I blood the care? Mago onye esisi. Eri o ga-eje ga na go na noche esisi. Cheche ma hapụ hapụ m. Oshishi na-eme n'ole. Bi na mo meshi dị beshi. Eshi m lọlọ. Ihe si na lọlọ esi ga ọ na ham ke tapaga ga lọlọ. One na ham ke si tapaga lọlọ tapaga na hago. After behind every successful man, there is a successful man. Ashiro, ịtala ashim gidenu. Check and go help you behind every successful man. That is a woman. Women. On me. Okay. On me. Want to love. One nigga kill them not him. I'm Jim Bibi. Good one for just a boy. Bibu anya. Mama ga ya kita wa muta. Nkutu hejirika. I'm plan na nigga. Ogo. Ọkwa na ekele ka m na-ekele. Ekele ka m kele gị kwa na gị. Ọkwa ego ha aza ekele. Elehi na ekele ekpe. Akọla bi me. Ememe ihe ọjọọ bịa bi letọrọ nụ. Ịchọrọ ịkpọ m aha. Me my address as Chief Eshirishi. Chief Imo wadi wadi no ihe shiri me shi chikwasa m ya. Ọgwụ otu onye shiri me agbakọ buru Chief ote buru edo ka m n'isi. Gị chọrọ ịkpọ m aha kpọọ Chief Imo wadi wadi.
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!